bịa nụrụ nwa m na ife nasịa na nwanne amana isi ọkụ elụlụ ụka ba mmụọ ntụ nri ụmụ eze arọlị ọkpala afụ nke olili ọfụ nke ọtọrọ ọsụsụ ọmakala onye ọ na-akpọchie ọjọkọla onye ọ na-akpọchie gbata abụrụ ọgụ ọbụla ọnwụ ebe isi penata ka udo si eru ifele mere onye ori ka o mere ụmụnne ya onye nụba nwaanyị araba ọmụta ikpe ụgbọ uchichi osisi eji wee kpee esu na esu na ayị ozu na iyi ebe ọnwụ na-egbu eze ka m ji mara na ọnwụ ede eli ego ncha agbọrọ ga-echulili iyi mgbele niile makpu amakpu mana anyị amarọ nke afọ na-alụ mgbadanyụa ka enyi ike awarị ya agadi nwaanyị ekunyelu nwa ọsị na enwere eze ekunyelu ya nwa ka ọ tagbue dibịa ọnwụ ofeka ọnwụ onye ndidi na-eli azụ ukpo onye egbuna m ma onye eronalụ m ndeli dị egwu onye nwere ogugu iyi ọzọ na-egbue onye kpatalụ nkụ arụrụ si ngwele bịalịa ụlọ ọnwụ ebe ọkụkụ si na nwa mmiri abụrụ ife nyanyụa aka ekpe ekpulu ewu ọ na-azụ nekwa abụ m na ajị adịrị ya